Ndị be anyị ekene m unu ọlọlọ Nneka Chimezie na-ekwu. Anyị ka nọkwa n'ọnọdụ Igbo. Ihe m chọrọ iwetara unu n'anyasị ahụ maka insecurity n'ala Igbo. Ajụjụ m na-ajụ enwezikwara ndị Igbo nọ na press, enwedịkwa ndị Igbo wụ media people, ndị Igbo na-arụ na TV like AIT, Arise and the rest of them, enwekwa ndị Igbo na-arụzi na newspaper outfit. Kedu ihe kpatara na ọtụtụ ihe ndị na-eme n'ala Igbo anaghị eripọtụ ya? Achị ripọtụ ya ripọtụ akpọghị isi n'ala, agaghị eripọtụ ya otu o siri mee. Even sef o mee ebe ndị ọzọ other regions gị hụ ka ha na-agba ọsọ na-eripọtụ ka o si eme n'other regions. The way eji egbu ndị mmadụ n'ala Igbo, egbuo ndị nwe ụzọ eburu jelie, enwe onye na-ajụ ese. Jos sọsọ ndị na-emedu na a na-anụta ihe na-eme n'ala Igbo anụ bụ ndị soshal midia, and ndị nke ahụ ha bịakwa ha bụrụ propaganda tụkwasị n'elu, ị ga-ama nke bụ eziokwu na nke wasị. Okwuta ka onye Igbo si Amerịka lọta, ịnọkọta ya kupu ejikwa egbuo onye a, Fulani jikwa egbuo ndị a n'ugwu taa, just like that. Ị gaghị anụ ya na press, ị gaghị anụ ka ị ga-ahụ na asị na ndị polisi na-eme investigation about ndị egburu n'ihe dịka ugwu taa maọbụ ndị egburu ebe a. Oigbuo eburu a na-akpọ sometimes ọ dịka ọ bụdo eziokwu, mana ọ bụ eziokwu na a na-egbu ndị Igbo ka ọkụkọ. Ihe pres, ebe pres dị mkpa na-akọvaụ na Middle Belt, a na-egbu ndị mmadụ na Benue, a na-egbu ndị mmadụ na Plateau. Ndị Igbo ka m gwakwa unu, ihe awụ jihad. Ọ kakwu mma na General Gowon dị ndụ ihe a na-eme. Ihe awụ jihad ebidoro during Biafran War, a continue ya in guerrilla style. Ndị Igbo nọkwa na-agbakasị ọnụ na-ede nke na-eme na Benue, nke na-eme n'ebe a, lekwenu Benue la ala Igbo. Egbucha ndị Benue, of course ha sara ndụgo ala Igbo. Ụmụnne anyị ndị nọkwa na press, ọrụ ekekwe ya eke. Ọ kakwa mma na unu litere kwụsịrị na-elegharị anya n'ego. Unu litere na-eripọtụ ihe na-eme n'ala Igbo ka ndị ọzọ si eripọtụ ya. After all, most of these things ga-apụta na news. Unu nwere ego na unu agba moto ga-cover some news, pụtakwanụ ụwa na-anụ ihe na-eme ndị Igbo. Ọkwụta ka isi na woman si Amerịka lọta, ịga azụ ala n'Owerri, agbagbuo ya, kidnap nwunye ya. Nwunye ya ha anyị nụkwa na akwụọlara nsọ. Ihe niile abụ ajụjụ ihe anyị na-find out by roadside investigations anyị na-eme. Enwebeghị otu ndị polisi were release a statement on that person. The worst part, mmadụ nwụọ n'ala Igbo, ndị Fulani agbuo mmadụ, polisi ama ngadi investigation. Ada gị ga-agwụgwọ ndị polisi afili less concern. Kedu ndị na-elebada ya na activities of ndị polisi n'ala Igbo? Ke ndị na-scrutinize ndị polisi the way ha na-eji cover deaths? Enwekwe ndị a na-eprosecute. Anụbeghị m mba sị na enwe onye Fulani a na-eprosecute na o gburu ndị Igbo. Ndị Fulani a ọ dịzi invincible? Ndị Fulani a na-awagharị n'ọhịa. The worst part wụ na ebe ihe a ji ewute m, ejidezie ndị Fulani a gbuo ha mgbe ndị polisi elitezielu ọgụ. Agụrụ m na paper today na chairman dị in charge of ụzọ 1, polisi jikwa eme invite, polisi jikwa akọ nka, gịnị mere na enwere ndị Fulani egburu? Ihe ndị polisi baptism ndị a mere ihe awụ na ndị awụ Muslim people ejikwa hụ ozu ha. Ozu ndị Igbo ndị a na-egbu na-adọsasị. Ndị polisi a ọ na-esokwa eme investigation baa n'ime ọhịa mee ndị Fulani arrest. Ndị Fulani a ha zoro ezo. Ọ bụ na ndị a nwere ike na clamp on IPOP, onye nwatakịrị okorobịa ahụ na uwe onye Igbo enyere ya ọwụọla IPOP. Why not ndị Fulani a na-achọgharị nna ma na-aga a na-egide ha? Are they not Fulanis? Gịnị wụdị ihe nka? Ọwụdụ mgbe aghọgide aghụghọ agbụkpọ anyị ga-belite egbuo atọwa na-etichi ụmụnne anyị ndị nọchi obodo oyibo ụjọ maka ịlọtanụ. Ndị Igbo nọ na press, ụnụnwa ka m na-call out this time around. Ọwụ ụnụnwa ga-take you upon yourself na-agba mbọ na-eripọtụ ihe na-eme n'ala Igbo. Ka ndị ụta ndị Amerịka na-agụ na enwere religious cleansing na North, ka ha so mata na enwere ya n'ala Igbo. Ọ because of na adị report ihe ndị a mere na ada n'olu nke anyị.
taa ka anyị ga-anọkwa ndị were aghụghọ gbukpuo anyị mgbe ahụ ntị anụ anyị ihe ọkọ ha nọ m n'ọnụ n'anya sị onye ọbụla ike nye aka na mmiri dọkwa na-ejidọrọ nwa nkịta